Yes, all upon the Nanka upon Pivite. Yes. Um, Ugebe n'aja. The governor of Bahananka, the tallest man in our midst, Ambassador, Ambassador Ferdinand, the best presenter, Igbo presenter, Southeast. Ambassador Kenneth Amechi, Governor Unanimously, we are going to work together. Highly intelligent. Onye azụ anụ mmadụ 25, 24 na-emewe ọfụma. Yes, anyị na-asị nnọọ.